nna ndị be anyị amụtakwa n'ọzọ a na-ekwukwa ihe a asị m na ndị be anyị ndị Igbo anyị ha amụtago ọzọ. Kedu ihe mere m ji ekwu these people kịta ị na-afụ na this video these people kịta ị na-afụ gbam ha je ebe a na-eme POS nyegekwana ntị yo jụọ the guy na onwe cash of 50,000 na ha chọrọ withdraw 50,000. The guy sị na ọ nwere n'ihe o nwere 25. o wee sị the guy okay nye m that 25 ahụ na kaadị a ka email m transfer of 25,000 na iwesizie na akaụntụ m wepụ ego meziela onye area transfer. Not knowing that the guy account number ahụ wetakwa bụkwa the same account dị na that pin ya dị na that ngwongwo tigumi ahụ that ATM ahụ ji n'aka. The guy made the POS being somebody the sharp according to Kachukwu si wee chọọ inyere ya aka because I'll keep saying this no Chukwu na nyere this guy aka so that ka ị na-afụ amara m ebe ndị be anyị si amụta ụdị alụlụ ana anụ. I keep saying this thing ndị mmadụ dị alụlụ ana hapụ brain Chukwu nna nyere unu ya nji mepụta ezigbo ihe so si na think of ka esi wee egwu wayo ka esi wee eme ihe ọjọọ. You think you are smarter than the next person not knowing that you are sowing your future. Mmadụ niile some of these our elderly people na-ata afụfụ today ịma mma na onye ha mere mgbe Blackberry na-ewu, ịma mma na onye ha mere mgbe Tantalite na-ewu, ịma mma ma onye ha nweta mgbe Coal na-ewu, ịma mma because every people na-achọ ka ha dị smarter, ịma mma na onye ha mere mgbe recharge card scratch pin ahụ na-ewu. Kịta POS apụtago unu a device kwana means unu eji wee na-anapụ mmadụ nke ọ na-alụ apụta ndị mmadụ be working hard, another person will be somewhere na-achọ ka ọ na-anapụ gị nke gị ahụ ịlụtara alụta. Because all of them governor, all president, anybody caught trying to email money also ihe anụnwa ayi egbugi that place mwago ọkụ egbugi ebe ha mwago so that can send the signal to other people that are still trying to plan to do the same thing. This guy now we made the thing the guy we check it away from before that happen we sim bakwa na ego anụnwa nwe suspicious na aga here. He got to go na account here. Man, the money went back to that the same person now. The money went back to that the same person and no kwanu here quite the same thing now, man. Account is we put ego car forward quite the same money into the account in order to confuse the guy. No screw with it. It did not dawn on him that Nandi Gukwani awayo. Gukwani awayo owere alarm wait bimbo. Ewebeze weji debeha. Unu ya know their confession. Unu ya know ka hasi eme. And the worst of this thing is that now all these things now generated from Ndigbo to Ndigbo. Ima nwe the brain aje gbawa World Bank, ima nwe brain aje at least na asị onye na-eli awọ nya kwete na olile awọ ibili na awọ no bụrụzi ndị na-anọ pity traders nọ n'ụzọ na-achọkọ ihe esi dịla mma ka ihe hapụta na-anapụ nke isi na Chukwu ama mkpọgọ ọkụ. And kịta anụ nwa na onwe onye mma nọ na PO nọ na cell na East Anambra State ya kịta because na somebody be gbawa ebe ha na-anọ nali PO ego ji eme POS for 350,000 knowing fully well the person na-akọwala oge a na-abịa zuhu oshi na ya oge ya ekwetara oge ya feel no wolugo dị ego wee mee ihe dị mkpa eti the person na nga since Friday ọnọdụ. These are the type of group of these people na-eme this type of thing. And unu nwakwa ndị POS unu nwadukwa alụlụ ana nke unu na onwe nke unu ka m kwuo ya ekwe na because onwe mbosi njeje withdraw ego amara m POS njeje withdraw ego amara m na ha tamper with my pin also anọzụkwa m na ya the one day ya na-eme last week Saturday anọ m na ya the next thing mfo email bata na my phone ncheck asị na somebody tried your pin na ihe nwanne POS tried your pin but no it fail pin transaction fail. It's now done on me is that inside an I use go ATM or somewhere, POS withdraw ego somewhere, mag emergency, we can try by motor, bone, withdraw it ego. It's now done on me that now these people they save PN mad. Oh, we can now. It's a lot of that card, the PN mad or phone, yeah. You don't know how happy here. It's a chalo, it's a low card, give photo. Everybody should be careful. Everybody should be careful. Everybody should be careful because na gini me no onye jide bo onyoshi. Ina aga na POS na eme pin. Be very very careful ka hade se na your pin, your card photo. Iya for onya if you no na achọ ka o mepụta transfer. Ebe ọ na aka ha njọ is that na ka ha sị gị
ka ha na-ege ha enweghị data amount ka ha transfer ego to their phone today ha sell your card foto napụta ha kaadị gị na ndị a bụ ndị oshi napụta ha kaadị gị ha nwekwu n'izu kpata ịpụzi ya without imugwu ma ndị apụtasị gị na ha ma print tanwu paper so that kedu ama na the location that thing wee mee after 2 days he debit gị. So onye ọbụla kpachala anya ya ma ndị a na-enye ma ndị na-enye onye ọbụla mụtaziri ọlụ kịta onye jide ebe onye oshi. It's left for people to be very very gịnị careful. Ekwuchakwanụ m na-ene na review video ka unu fụ na-enweghịte onu yes I ịma afa gị afa m dị otu onye akụbeze Shedrak onye ebe ka ị bụ abụ m onye isi ụzọ ya mụfu kedu ebe ibi n'Enugu ebi m na Kata Street kedu ife imele onye POS eje m chi withdraw ego nye kaadị withdraw 50 ka m withdraw 50 onye m 25,000 so onye account number for transfer ahịrị m 25 so onye kwa m the 2 receipts finally ọbụna the team agaro not the transfer bụ ego but anatakwụkwọ m ego today is Saturday. ị natago ego ọnụ already 50,000 anatago m 25 cash mere transfer 25 which is 50. kedu ebe unu mere ihe a na New Heaven ebe na New Heaven that side ya side Saga side kedu ụbọchị ihe a mee ya mere yesterday yes sir bụ on 10th June yes sir yesterday yes sir okay ọsọ gị so wee bịa mba m na ikete onye keke so onye keke ahụ kwọ ma ihe na-alụ yes sir how much gị ji settle onye keke nyere keke 15,000 ka ịkwụ ya n'ime kash anyị na-eji ya pụtagodi ka m jee eze onye ka m fụ onye keke nna ahụ ọkwa gị bụ onye keke bụ ya wee jee ọlụ kedu ebe unu jele ọrụ ahụ obodo Saga kedu afa gị Chukwuebuka onye amalụ onye ebe ka ị bụ onye egede ka ị bụ kedu ebe ibi ọ sị na ọ kenye gị 15,000 n'ime 50,000 ahụ ogwu wayo ọkwa onye gị 15,000 gwa anyị nke bụ eziokwu 15,000 naira afia 5,000 afia oko cocaine 5,000 so ọbụcha 10,000 bụ ihe ọkwụ gị na ọnsia n'ọrụ ahụ alụ ihe elu kedu ihe ị na-agwa gọọmenti maka ihe elu so kedu ihe na-ayọzi steeti gọọmenti Enugu steeti gọọmenti ka ha mee gị na ọ bụ na afọ gị ọzọ n'ime ụdị dị otu ahụ okay thank you where bụ that young man where bụ the POS na ọgwa gị nwabịa nọ tell us what happened at your shop at New Heaven. Anọ m na shop this boy there from with onye keke up there with onye keke si m nwere up to 50,000 si mba na meji up to 50,000 na ihe nji 25,000 naira o si m oke ka o withdraw 50,000 naira melia transfer 25,000 naira nyezi ya 25,000 naira cash onyekwe m POS o si nyekwe m ATM withdraw ATM ọ ga successful there nyeze ya transfer ya 25,000 naira the account on here him because na happen I can through my listed I can through the POS details I want to check is if na that 50,000 naira withdraw is not the ogaro check if na card the same account awa or some transfer the money but the same account awa the ATM which can withdraw the ego what I mean account awa the transfer or some transfer the 20,000 the 25,000 but the same account the ATM account on here which means what purpose can be check with the account for this thing go scam na the nobody here make it yesterday night yesterday 10th yesterday 10th yesterday 10th
Kedụ ebe shop gị dị? Kedụ ebe ị na-anọ? Ọ na-anọ na Ituku Street beside Saga. Beside Saga. Yes. Okay. Nna, ị nụrụ ife okwu kịta? Yes, sir. Gee ntị, ọnwa ajụjụ ntị eji oge from ihe okwu. Ọ sị na apị the POS kaadị anyị weta ọ dị successful. Achọrọ m ka ị gwa m the secret mee na o ji ede successful. Ka ihe arụ ya na ya ma o jide successful ebe ị makwa na ego ahụ agarọ. Successful. Nke dị successful nke transfer nke Enugu. Nke Enugu insufficient form. Kedu ihe ịlụ ya na kaadị gaa ma o jide successful but ego ahụ batara na ya? No. Yeah, that's paper. So the transfers. So ka ka ga-esi wee butu ya 50,000 na back. I like it. I like it. Ibu phone number ya n'isi. Okay. Oya na nugo mi. Thank you.